Ozi a bụ maka ndị Igbo niile. Ndị Igbo ya ata afụfụ na ọbụna Atiku rigolu. Ndị Igbo ya ata afụfụ. Ọkwa efu ife ifo n'okpuru Buhari bụ obele. Ife ndị anyị nọ na-ebe na Buhari na-eme nke a, Buhari na-eme nke a, Buhari na-eme nke a. Ife niile ame na onda Buhari bụ obele o. Ife niile ame onda Buhari obele ka ọ bụ. Ọ bụ na Atiku rigolu, Atiku aka ligoruro, mana ọ bụ na Atiku rigolu, ife ame n'okpuru Buhari ya bụ obele. Maka na ndị Igbo were obi a na-etinye n'ebe mmadụ nọ. Anyị were obi a wee na-etinye n'ebe mmadụ ibe anyị nọ. Ọ bụrụ na mmadụ ibe anyị ka anyị na-etinye obi anyị n'ebe ọ nọ, na anyị na-etinye obi anyị n'ebe ndị ilo anyị nọ. Ndị Hausa na-afụsị bụ ndị ilo anyị. Ma Buhari o, ma Atiku o, ma fancha ndị a bụ ndị ilo anyị. Ọ Chineke zitelu ndị a, Chukwu okike abịa ma chi nke ukwuu dị ebube. Chukwu anyị ọ ya nwa bụ onye zite ndị Hausa afa wee na-achị anyị. Mana ebe ọ bụ na anyị bụ ndị Igbo achọrọ ịgwa onwe anyị eziokwu, ebe ọ bụ na ya achọrọ ịnabata nke bụ eziokwu bụ na anyị nwa bụ ụmụ Israel. Anyị nwa bụ ụmụ Israel ị na-agụ na Baịbụl. Ọ ya akpata anyị ji wee nọdụ n'ọnọdụ anyị nọ tata. Mana ebe ọ bụ na ya achọrọ ịgwa onwe anyị eziokwu, anyị wee na-awa onwe anyị aghụghọ, wee na-agba onwe anyị mgbe okpuru. Anyị bụ ọkụkọ benyelu na ngege na egwu wee na-eme. Chineke wee zite ndị ilo anyị fa wee na-achị anyị. Ma Buhari o, ma Atiku o, fancha bụ ndị ilo anyị. Mana ebe ọ bụ na ndị Igbo, ebe ọ bụ na anyị bụ ndị Igbo achọrọ ịgwa onwe anyị eziokwu, ebe ọ bụ na ya chọrọ ịnachi ya debebe iwu Chineke, ebe ọ bụ na ya chọrọ iwere obi anyị tinye ebe Chineke nọ, wepụ obi anyị n'ebe mmadụ nọ, Atiku rigolu ife n'ebe ya aka njọ. Ogwebedi ife ifo, ife anyị na-aka aghọtara, ife ụfọdụ n'ime unu na-aka aghọtara ọ bụ na ndị a bụ ndị ilo anyị. Ndị a bụ ndị ilo anyị, ya bata fa ji wee na-achị anyị. Fa akara anyị mma, fa akara anyị wee mala ife, fa akara anyị wee gbasi ike, fa akara anyị wee na-echu uchu na-agba mbọ. Fa akara anyị mana fa na-achị anyị. Ma ndị British o, ma ndị America o, ndị a bụsi ndị ilo anyị. Maka na ndị British tinyelu ndị a, ịmakwa history. Jekwenu jeje gbakọ, jeje nene, jeje mụọ ife melu mgbe gara aga. Ọ ndị British tinyelu ndị a. So ndị a bụ ndị ilo anyị. Atiku rigolu ife ya aka njọ. Wepụ obi unu ebe mmadụ nọ, wepụ obi unu ebe Atiku nọ, wepụ obi unu ebe Buhari nọ, wepụ obi unu ebe ndị Hausa nọ. Ka anyị were obi anyị tinye n'ebe Chineke anyị nọ, maka na anyị nwa bụ ụmụ Israel ị na-agụ na Baịbụl. Anyị nwa bụ ụmụ Israel ị na-agụ na Baịbụl. Ọ ya kpata eji asị na Igbo enwere eze, Igbo enwe eze. Ọ ya kpata anyị ji aza afa Chika, Chukwuemeka, Chikaọdịrị, chi anyị na-aza afa Chineke. Etu o si wee kwu na 2 Chronicles chapter 7, if my people who are called by my name will humble themselves and pray. Ọ bụ na ndị nke mụ, ọ bụ na ụmụ mụ, ndị nke mụ na-aza afa mụ, ọ bụ na fa ya atụgharị uche, wotuo onwe fa ana, chegharịa, mma esi n'eluigwe nụ zafe ekpele. Ọ Chineke zite ndị ilo anyị wee na-achị anyị. Ife niile efu anyị na-agabiga tata. Ị ga-agwa Deuteronomy chapter 28, ihe afọ ya ebe a. Deuteronomy chapter 28, Leviticus chapter 26, and then echifu solution. Ebe solution anyị do. Ifu na-ede ya edeturu ya edetu na Deuteronomy chapter 30. Na Deuteronomy chapter 30 ka solution anyị do. Solution anyị adọrọ na election. Anyị have solution anyị na election. Anyị have solution anyị n'itinye obi anyị n'ebe mmadụ nọ. Mmadụ agha zọpụta nwa anyị. Even ndị afụnụ ma Peter Obi o fabụrụ ndị abụrụ ndị ezigbo mmadụ. Ndị a na-achọ ife ya aba na abafa ma Peter Obi o ma ndị gọvanọ niile na-afụ. Ndị gọvanọ niile na-afụ bụ ndị achọrọ ife na-achọ nke ya aba na abafa. Ewepụta mmadụ ka Peter Obi tinye ụna na-amanye elu. Wepụ na obi unu n'ebe ndị Hausa nọ, wepụ obi unu n'ebe ndị a na nwa bụ ụmụ Israel.
onye kpata anyị ji ata afụ atata because na edebere iwu Chineke. Maka na anyị kwụsị idebe iwu Chineke, onye kpata anyị ji ata afụ a. Gụọ Deuteronomy 28, gụọ Leviticus 26 and Deuteronomy chapter 30. Anyị nwa bụ ụmụ Israel ị na-agụ na Baịbụl. Ife ata chi n'ọnọdụ anyị nọ tata because na anyị kwụsị idebe iwu Chineke. Anyị kwesịrị ịnachi ya azụ, debebe iwu Chineke ka o wee dịla anyị na mma, ka anyị wee tadebe afụ, ka Chineke wee mee ndị iro anyị ka farapụ anyị. Ndị Hausa bụ ndị ilo anyị, ndị Hausa bụ ndị ilo anyị. Atikuchichasịa ahụ onye Hausa ọzọ ya rigolokwa. Atikuchichasịa ahụ onye Hausa ọzọ arigolo. Oge luo n'oge anyị eteta n'ụla. Anyị nwa bụ ụmụ Israel na-agụ na Baịbụl. Anyị kwesịrị ịnachi ya azụ, debebe iwu Chineke. Anyị kwesịrị ịnachi ya azụ, bido debebe iwu Chineke dị n'akwụkwọ nsọ na Book of Leviticus, na Book of Deuteronomy, na Book of Number, na Book of Exodus. Ebe a ka ị afụ iwu Chineke dịka etu Kraịst si wee gwa anyị na Matthew chapter 5 verse 17 to verse 19. Matthew chapter 5 verse 17 to 19. Kraịst gwa anyị si anyị na as long as anyị na-afụ eluigwe na-afụ ana na iwu Chineke niile edo, ana anyị edebe iwu Chineke. O wee bụ ka otu a ka o si wee do. Na ife nsị ka m gwa anyị aka afụ bụ ede ife. Anyị aka afụ nke a bụ ozi, nke a bụ ozi. Atiku akali goluro kwano. Mana atikulugolu ndị Igbo ama enwenata udo, ndị Igbo ama afụnata udo, arụ ama afụnata ndị Igbo until ya anachi ya azụ debebe iwu Chineke. Arụ ama afụnata ndị Igbo from Anambra to Enugu, from Abia to Imo. Arụ ama afụnata ndị Igbo because na ife na-eme anyị gbara aka. Ife a na-eme anyị gbara aka, ọ Chineke debela anyị n'ọnọdụ a. Ọ Chineke na-ata apịa anyị ịtarị a. Ọ Chineke na-ata anyị afụfụ a. Jee na Book of Hebrews chapter 6 ka ị gụọ ya ka ịfụ ka o mewe n'anya. Hebrews chapter 6 ka ịfụ na ndị nna nna anyị fa Chineke na-emelụ the same thing Chineke na-eme anyị kịta. Ofu ife a Chineke na-eme anyị kịta, Chineke mere ndị nna nna anyị fa. Gụọ chapter 6 from verse 1. Then gụọ Deuteronomy chapter 28. Gụọ the whole chapter. Deuteronomy chapter 28 and Leviticus chapter 26. Ka ife Chineke kwuo ya eme anyị, ọ ife Chineke kwuo ya eme anyị ka anyị na-agabiga tata. Ife niile a Chineke kwuo ya eme anyị, ọ ya nwa ka anyị na-agabiga tata. Deuteronomy chapter 28 and Leviticus chapter 26. And ịchọ ifu solution, ịchọ ifu etu o esi wee dịrị anyị mma, ịchọ ifu ife anyị eme ka o wee dịrị anyị na mma, ịgụọ Deuteronomy chapter 30. Anyị nwa bụ ụmụ Israel na-agụ na Baịbụl. Ọ ya kpata na arụ ama afọnata anyị until na anyị anachi ya azụ debebe iwu Chineke. Ka ọ ragodo m n'ọnụ etu a. Kọrọgodo n'ọnụ inwekwa ajụjụ ịkọntaktị ya ma jụọ inwe ajụjụ. Wepụ obi n'ebe ndị a nọ na iburu onukwu. Wepụ obi n'ebe ndị a nọ, meghee anya ka ịghọta ife na-eme ife a na-eme anyị gbara aka. Ọ Chineke debere anyị n'ọnọdụ a, ndị ilu anyị wee na-achị anyị, ma Buhari o, ma Atiku o, ndị Hausa niile abụsị ndị ilu anyị, ndị British bụ ndị ilu anyị, ndị ọcha bụ ndị ọcha Amerịka bụ ndị ilu anyị. Wepụ obi n'ebe ndị a nọ. Chineke bụ Chineke anyị, anyị kwesịrị ịnachi ya azụ, debebe iwu ya. Ọ ya kpata ji wee nọdụ n'ọnọdụ a. Mana arụ ama mfụnata anyị nọ as long as ndị Hausa na-achị anyị until na ya anachi ya azụ debebe iwu Chineke. Arụ oge a ka arụ ya afọ anyị. Gụọ Deuteronomy chapter 28, Leviticus chapter 26 and Deuteronomy chapter 30. Ikwe n'ife m na-ekwu jee gụọ ebe ndị a ka iwere anya wee fụ.